n'ịgba mbọ wee kwuo na a na-agbasa anya bụ ozi ibi ndụ na-akwadezi ahụike bụ nke odoziakụ gọvanọ steeti a bụ Dr. Nonye Soludo na-agbasa ozi ya n'etiti obodo dịgasị iche bụ nke enwere n'ime steeti a iji wee kwuo na onye na onye ọbụla bisiri ndụ ike nwee ezi ahụike nakwazi ndị ọzọ ka otu jikọtara ụmụnwaanyị na ya bụ ASATU anaka ụmụnwaanyị bụ ndị nke gara n'ihu wee chịkọbazie ọgbakọ nkụzi otu ụbọchị bụ nke a nọ n'ime wee guzobe ndị nke ga na-achịkọba ma na-akwalitekwazi ya bụ ezi obibi ndụ ahụike ya bụ ihe mmemme bụzi nke e mere n'Ọka ma bụrụkwazi nke a natagbazuru nkụzi n'ime site n'aka ndị ọkachamara n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị Kede Chukwudị ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Onye isi ASATU nke ndị ntorobịa Comrade Ken Okoli toro nwunye aka na-achị steeti a Dọkịnta Nonye Soludo maka mbọ ọ na-agba site na otu ya bụ Healthy Living. n'ọrụ anyị bidoro. Ife ọbụla ị na-eme na ministry nakwa onye nduru lady organizers, let us know. Ma ụmụ nwaanyị anyị ụdị ladies anyị ma anyị ga-etinye arụ. And we also expect you to lead for the town union. Onye kọmishọna ahụ maka ụmụ nwaanyị n'okwu ya gụpụtara ọrụ gọọmenti arụgoro nke bụ imepe ebe a na-amụ nwa n'efu nakwa agụmakwụkwọ n'efu dịka nke yitekwara ihe ya bụ Healthy Living na-alụ. Onye isi oche ASATU nke ụmụ nwaanyị Lady Joy Oti nakwa onye special advisor nke gọvanọ n'ebe metụtara ụmụ ntorobịa Dọkịnta Nelson Omenugha kọwara na ịgbape ya bụ Women's Community Advocates maka Healthy Living ga-eweta mgbanwe pụrụ iche n'ịkwalite ahụike ndị mmadụ, nguzobe ndị nchịkọba ya bụ otu nakwa iwepụta akwụkwọ ederede nke gbasara Healthy Living bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.